Ndị be anyị ndị mgbidi be anyị ekelele nnụ ọkwa ihe nụ ka anyị kwukwara ka anyị na-eme. Ọ bụ isi nze na ọzọ la mgbidi ka o si eme ya maka na anyị sila omenala alalala ụmụaka. Anyị nọ na obi mpa dede onye nze Ugochukwu Obidaso nke o jiri mara akụrụ ụlọ witi lọọlụ ya bụ Osuji nwa Amaka Ugochukwu ọla obi ya ka anyị nọ tata maka na ha na-echi nwa ha nke afọ ya bụ Ikenna Ugochukwu ọzọ ehi 10th of January. Ọkwa ebe ahụ ka anyị nọ soro nụ m ka anyị jee marakwa na ọbụkwa ihe o kwuru ekwu ka ọ na-eme. Ọkwa ihe o kwuru ka ọ na-eme ịghọta. So Cosmadon Media ego I Oruwes ego I jikwa this opportunity la agbakwa ndebe anyị la ọkwa ihe ọkara ka anyị na-eme. Anyị lee anya anyị afọ na anyị nọ na obi onye nze de mpa Ugochukwu Obidaso akụrụ ụlọ la ụmụekwe ụmụ mmara m ebe ọ nọ na ụmụekwe Ancient Kingdom ọla obi ya ka anyị nọ tata. Ọkwa ihe ahụ o kwuru ekwu ka ọ na-eme. Mmemme a ọ kpọrọ isi nze na ọzọ mgbidi ọ bụ on the 10th of January ka ọ na-eme ya. Ebe ọbụla ị nọ bịaba Cosmadon Media ego I Oruwes ego I ga-anọ here live with the crew ya with the press men and press women ya. So ọkwa ihe ahụ o kwukwara ka na-eme eme. Ụmụ Igbo ndebe anyị ndị nwom ndị ntọrọ ma ndị ntọrọ ana m ekele onye ọbụla ka anyị ghara ichefu 10th of January ka ọ bụ 10th of January ichefukwala ya. Occasion na-ebidokwa by 10 o'clock but ha dere 2 p.m. na invitation card mana nke ahụ bụ their own time. 10 o'clock ihe niile na-eme ebe a. Ndị egwu dị iche iche anyị ga-abịa ebe a. Omenala niile ga-emezu ebe a tata. So nji ohere lekele anyị ka anyị ghara ifeli ya. Don't miss it. Make it as an appointment.